sị na akwa aka ege ntị. Ụbọchị bụrụ Eke, ụbọchị bụrụ Orie, ụbọchị bụrụ Afọ, ụbọchị bụrụ Nkwọ. Ana m ejiri ohere a na-akpọku Chukwuka Abiama, na-akpọku ikuku, na-akpọku mmiri, na-akpọku aja ala, na-akpọku oke ọkụ n'isi ụmụnne anyị niile, n'isi ụmụ ala Awọmụkụ niile, ndị nọ n'ozi bekee ma ndị nọ na Naịjirịa, ma ndị nọ na Naịjirịa nọ n'obodo ndị iche n'iche. Asị m Ifeọma ga na-emere ụlọ. Asị m eje a na-abụ isi ije, unu ga na-eje, unu ga na-abata. Otu ọbụla nwanze aha ọ ganyere akpọ ọfọ nna ya. Masị na ọ ga-adịrị nụ mma n'aka, ọ ga-adịrị nụ mma n'aka ekpe. Unu ugbo n'aka unu ga-egbute, unu ugbo n'aka ekpe unu ga-egbute. N'iru ukwu unu ga na-aga, ụzọ ya adịghị echi, ụzọ na-ama echi. Ebe ndị ọzọ gara adịghị hụ ụzọ, unu ga-ahụ ụzọ. Asị na mberede yiri dike, mberede ka ji ama dike, na amụrụ dike na mba ka mụrụ ibe ya. Gbuo odogwu na ọgụ nọ na ọ rụrụ ọgụ ezi achọba dike. Masị na ọ ga-adịrị unu mma n'aka, ọ ga-adịrị unu mma n'aka ekpe. Ọchụ nwa ọkụkọ nwaada, nwa ọkụkọ nwere ọrịa ọsọ. Asị na nkịlịkịlị ka na-ekiri oride jiri oride enyi nzu onye ba kama gaire ma onye ala. Na-ewere ụmụnne anyị permanent men nọ n'ala Awọmụkụ, na-ewere ha as point of contact, na-erute ụmụnne anyị ndị nọ n'ozi bekee, ndị na-ata afụfụ, ndị na-ata alị, ndị na-asị kedu otu ife gị si dịla ha mma. Ma na-ewere ndị dịka ha dee Ifeanyi Uke, Dr. Ifeanyi Uke, na-ewere senior advocate San, Dr. Barrister Obani, na-ewere Demu Kingsley Ogondo, na-ewere Maazị John Ijoma, na-ewere Demu Kachi Benson nọ na United Kingdom. Asị m Ifeọma ga-emere gị n'aka nri, mere gị n'aka ekpe. Asị m Ifeọma ga-emere unu niile na-achọ ka ala Awọmụkụ dị mma. Unu niile na-eti aka n'ife gbasara ala Awọmụkụ, si ala Awọmụkụ ga-akwụla ọtọ. Asị m ala Awọmụkụ ga-agọzi unu. Ala Awọmụkụ ga-enyere unu ogologo ndụ narị isi ka esi nka. Ife unu ga-ere amaka ọnụ, arụ amaka ọnụ akọ, isi amawa ụnụ, ihe ike ama eme ụnụ. Asị nọ ntị ete ka unu ga na-eti, na-eme ewefu. Asị m Ifeọma ga-emere unu n'aka nri, mere unu n'aka ekpe. Osimiri adịghị ere onye ọhụrụ ọkpa ya. Asị m ihe ọma ka anyị kwuru n'aka nri, ihe ọma ka anyị kwuru n'aka ekpe. Ọ na-eme unu ga-anọ n'azụ, ọ na-eme n'azụ unu ga-anọ n'iru. Ọ na-emere na-eme n'azụ, oge unu ga-anọ n'etiti. Asị na-ewere m unu as point of contact, na-erute ụmụ Awọmụkụ niile, ndị nọ n'ozi bekee, ebe ọbụla ụmụ Awọmụkụ nọ, ndị na-akpọsa afịa ha ga na-ere, ndị na-arụ na kọmpani. Asị m Ifeọma ga na-eme. Asị m promotion, ndị na-apụ ihe ọpịpị. Asị mgbada ga na-akwụ ụgwọ, ya bụ ife anyị kwụ n'aka nri kwuo n'aka ekpe. Asị na ihe ọma ka anyị na-ekwu n'obodo anyị, companies, industry, Ifeọma ga na-abata, Ifeọma ga na-eme. Asị m ihe ọma ka anyị gwuru, ihe ọma ka anyị ga-ahụ. Egbe a na-agba n'enyi, nọọsụ egbe na-ana n'iyi. Mana asị na ọgazi. Ndị na-arụ na company, more promotion, ndị na-arụ na gọọmenti, asị m higher positions, ya bụ ife anyị gwuru. Asị m na anyị ga-enwe gọvanọ from Ikwanụ, Awọmụkụ Ancient Kingdom. Anyị ga-enwe ministers from Awọmụkụ Ancient Kingdom. Anyị ga-enwe generals in the army, anyị ga-enwe generals na air force, anyị ga-enwe generals na navy from Awọmụkụ Ancient Kingdom. Anyị ga-enwesi billionaires, ndị ga-akpata ego, ndị ga-anọ ọfụma n'ala Awọmụkụ. Nwoke nwaanyị na-eje ije ọjọọ n'ala Awọmụkụ si na ụmụ Awọmụkụ agaghị akwụla ọtọ. Asị m ala Awọmụkụ ga-akụtuo ha, ya bụ ife nkwu n'aka nri kwuo n'aka ekpe. Asị m Ifeọma n'isi ụmụ niile nọ n'ala Awọmụkụ, Ifeọma n'isi ụmụ niile ala Awọmụkụ, ụmụ ha ndị nọ n'ozi bekee. Ifeọma n'isi nwunye anyị na ụmụ anyị. Ụmụ anyị ga-eji akwụkwọ, a ga-ebu first. They shall be the head and not be the tail. Ya bụ ife anyị kwụ n'aka nri kwuo n'aka ekpe. Mana asị Ifeọma ga-emele unu. Ọ ga-emele unu n'Eke, ọ ga-emele unu n'Orie, ọ ga-emele unu n'Afọ, ọ ga-emele unu na Nkwọ. N'afọ Chukwuka Abiama na ndị ala ise.